Ọdụbiliba. Eze nye ya ego. Eze mụ nwa ma onye bụ. Mụ nwa ma onye bụ. Skylo na n'ụzọ ọgụ ụmụnne m, ọ ga-adịrị ọgụ mma. Mmadụ dị ka ụgbọ dịka nkenke gị na-achị nke ụzọ ọzọ, ọ ga-adịkwara gị mma. Awụ mbrada gị dịka ma mbrada ka eji agba dịka onye ọma ya ka ga maka na mgbada chakwa nwe ya mgbada ike ọcha mgbada chali ọnwe ya mgbada aka ụzọ. Awọtọ si na maka ụdara. Etinye New Yam Festival. Ee, bụ foto m na-agafe a. Kasị maka. Ahụ maka nri ndị a ka ị kwesị gafee iyi asaa, ịkpa ya asaa lọta. Ọlọlọlọ, ele ndị gara ha nụkwa. Onye ku nwa gwa m ọnya. Ele onye ku nwa n'ahụ. Ọrandụ, ọrandụ, ọrandụ. Meka je.